Achala ugo nwaanyị, achala ugo nwaanyị, ugegbe oyibo, ugegbe oyibo, obi dị ya, obi dị ya, ọjị ugo a na-awala eze, ọjị ugo a na-awala eze. Ihe a bụ ọmalịcha aha nwoke na-abụ ọ kpọwa nwunye ya. Ihe niile a na-eme, obi a na-atọ nwaanyị. Ihe niile ị gwa nwaanyị mee, ọ na-eme, o rubelu gị isi, o rubelu gị isi, na-eme ihe niile dịka nwaanyị kwesịrị. Mụta ịkpọ ụmụ nwaanyị nwunye gị aha dị ụtọ. Gee ntị ọfụma. Achala ugo nwaanyị, ugegbe oyibo m, ego oyibo, osodieme, ọmalịcha dị na nwaanyị, ọjị ugo a na-awala eze, ọjị ugo a na-awala eze, ugo eze, ego oyibo, ego oyibo, ego oyibo. Kedu aha ị na-akpọ nwaanyị ahụ ị na-anụ? Mm? Ya bụ, ọ bụkwa na ị chọọ ka ezinụlọ gị na-atọ ụtọ, ọ bụkwa na ị chọọ ka nwaanyị gị na-eme ihe niile ị gwara ya n'obi ọcha, n'obi ọcha, ị ga-ahụ ka ụtọ dị ga-esi na-abata n'ezinụlọ gị. Ụmụ nwaanyị na-achọ ka a na-eme ha nwa, ka a na-akpọ ha aha, ka a na-ene ha anya n'iru. Ọ bụ na ị chọkwa ka ezinụlọ gị na-atọ ụtọ, gekwa m ntị. Na-akpọ nwaanyị aha aha na-atọ ya ụtọ. Ị chọpụta na aha niile a m kpọrọ ebe a, nke ọbụla na-atọ ya ụtọ, kpọrọ ya. Obi dị ya, ọ bụrụ nke ahụ ka ọ na-anabata, ịkpọwa ya anya, ịkpọghana ya aha, obi ede ya. Ihe ọbụla ị sị ya mee, ọ na-eme. Ihe ọbụla ị sị ya mee, ọ na-eme. Gekwa ntị ka m gwa gị, imeri etu a, ị nwekwa ike ị na-enwe kirikiri nsogbu. Mgbe ọbụla ọ gbalụọ iru, kpọkene ya aha. Ọ bụ na nwunye gị na-abụ mgbe ọbụla ọ gbalụọ ihu, chọpụta aha ị ga na-akpọ ya. Ị ga-emecha malụ na o nwee ihe dị iche n'ihe a m na-agwa gị taa. Mee ya ka ọ baalụ gị uru, ka ezinụlọ gị na-atọ gị ụtọ. Mgbe ọbụla ị na-ana na be gị, i nwee obi ọcha. Ilu ha anụ, igote nwa ihe, inye nwaanyị a, kpọọ ya aha. Ịnọgodi na ilo na-akpọ ya aha, obi a na-atọ ya ụtọ. Ị maa na abalị ahụ ga-atọ ezigbo ụtọ. N'abalị ahụ, ị ga-enwe aṅụrị pụrụ iche. Ihe a m na-agwa gị bụ etu o si dị. Binyere anyị aka na channel a ka anyị na-amụ asụsụ Igbo, maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị na-amụta na asụsụ Igbo, maka na ọkwa na ihe ndị a ka ndị nna nna anyị ha mee, o wee na-amalụ ha mma. Ihe a ka ndị nna nna anyị ha mee, ha na-anụ ọtụtụ ụmụ nwaanyị, ha na-anụta ha ọfụma. Ụmụ nwaanyị a na-enwe obi aṅụrị. Nke ọbụla ọ na-anụ nwere aha ọ na-akpọ ya, nke ọbụla ọ na-anụ nwere aha ọ na-akpọ ya. Jisie ike, ugogbe eze, achala ugo, ego oyibo. Ịkpọ nwaanyị ego oyibo, ọmago na ị na-elisi ego ya ike. Ọ na-elisi, ọ na-elisi ego gị ike, ọ na-elisi ego gị ike. Ego oyibo, ugegbe oyibo, meaning that she's beautiful, she is beautiful. Ugegbe oyibo, very beautiful woman. Like, comment, share, add your own. If you know the one you call your wife, add it. Tinyere m ya ka anyị kwuo maka ya. Ka emesịa.